for you. Sure you find me catapult of love. That's why I can't get enough of you. But to be that, nothing I can't do for my baby, my baby. Anytime when you need me, come through for my shawty wallet. But to be that, nothing I can't do for my baby, my baby. My shawty already, my baby. Baby, sure you there for me. Oh, no, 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 as I there for you. Oh, yeah, yeah. Baby, sure you there for me. Oh, yeah, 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 as I there for you. Yeah, yeah. Just one taste and I'm wanting more. What do you give me is not enough. No, no, no. You know, say me, I know I'm falling in love, shawty. What do you give me is not enough. No. Oh, my baby, I'm getting jealous. Don't wanna see you with anybody. Oh, I'm getting jealous already. Oh, my baby, I'm getting jealous. Don't wanna see you with anybody. Oh boy, see what you do. Okay, don't touch me again. Don't touch me again. Don't try him again. Don't try him again. You don't know me, I don't know you. Don't try him again.
de marche adresse.
a blessing from above. MC, excuse, please. Excuse now, MC. Let's give a mic now. Excuse now, we'll get this thing.
Everybody, let's go. Me and you, we got one place of Excuse. Sorry. Yeah. Confirm. That name, which is the name of Jesus. Are we together? We go. J E S U S Jesus. And Akokwa Keba Bikono. And Akokwa Keba. All right, the photographer, sharply. Without wasting time. Shut it down. Let's go. Say. Come on, let's go. Say what? I really want for you. Everybody say. Don't really have to be if you want to go. Ain't nobody fine like you. Let's go. Keep on. Let's go. Nobody can tell me. Everybody say. This may be real. 1, 2, 3, say. Kachi baby, you're not dancing, Kachi, you're everybody say. 1, 2, 3, say. Everybody keep up. Shoot it. Say. Come on.
Yes,
feeling. I'll be harder. For this God in my feeling. Holy Father, my Holy Father. Amen. I present my daughter, IJEOMA, Mr. KACHI, this day and this Tuesday. I'm going to hand them over to you. I'm going to you can do what no man can do. You are the greatest and the greatest of God. You have no challenger. Any power, any man can challenge you. You can say, what can you do? So because I'm asking you to bless my working humanity fathers. The number of children they have once. Let the desire right be granted. Amen. Amen. Bless them boys and girls. Amen. Enlarge their clothes. Business men and women. Amen. Make it multiply at all sides. Amen. They will create factories, companies, businesses for people to be employed under them. Amen. In the name of Jesus Christ. Amen. Stand as a servant of God, they decree that they will possess their possession. Amen. And all their inheritance. Amen. And they will not want anything. Only had to call on.
They will have everything. Okay, everything. No man or woman can live for them. Why not? Why can they be more like you? Yes, and they be successful. That has you. Amen. So they can put any other thing. You want to do for them because how they put them on high for your thing. Like how I'm going to see them. I love you.
one the guy on our way. And Yaha, and Yaha, why now? Remember the family. And our troubles, NATO. Okay, see me. On oh no, Mamma. And the culture, I did a mission of Donna. I get to the I better than this year. Man, I'm all the way from father. Never. More Kotubu, more elder. Never. Now, pastor. Never. I know you can. What do I need? Because anybody can do that. Onye kere ụzọ kacha anyị ekere pasị onye zọrọ ndị ụka si n'ebe dị anya wee chọrọ akụ nkụ ha wepụta gaje eme asịrị ga-azụ amụ ọzọkatara aha Jizọs ụkwụrụ ji dị aka nkụrụ ga-eje n'aka ya nne ekpewe nnekwe ekpere ikwu ekpewe ibe ekpewo okenye ekpewo ndị eze ekpewo ụtọ sibụkara n'aha Jizọs ana m asị unu ga-amụta ofu nwoke mụta ofu nwaanyị unu zụtacha ha zụọ nwa zụtara nwa nne zụtara nwa nna zụtara nwa nwa zụọ nne zụọ nna unu mmụọ karịa unu pụtara na anyị seme unu mmụọ karịa unu na gịnị pụtara na anyị Chineke na m asị mmụọ dị ama afọ unu mmadụ dị ama afọ unu ego ị na-emefu n'ebe a ọ sị na enyi dọbitiara ọ sị na na-epụrụ n'obe n'aha Jizọs unu je ebe unu na-azaka n'esi unu akpọsaka n'ele unu akpọsaka n'ele unu akpọsaka n'ele n'aha Jizọs ebe mbarigwe dịka a na-ego okporo ụzọ ga-elebe unu isi ihe ụzọ dị n'ihu unu ga-anọ n'azụ ọ dị n'azụ unu ga-anọ n'ihu ọ dị na n'ime ozi ga-echere ka tele unu onye ezi ome mgbe ọ na-adị onwe ndị ọrụ unu si aba aba unu ga-anakwụtakwa ha wezi unu nnọọ akwụkwọ sọgbesi onye sita nwaanyị ya ọ bụrụ onye mụtọzi unu a na-eme ụlọ mma nna ọkpara na ike tọmọsọ evangelist ye ụka anyị si na anyị na-azụ ebidoro mita akwụkwọ mana nsọ na akwụkwọ na maka mkpụ na ebe a ebe a nọzi kịta ahụ bụ egwu na amụ etizie egwu anyị agbalụwa egwu gbalụba ọgụ ndị ahụ mmanya a na-aṅụ mmanya ndị ewe ndị ọbụla ezina na kịta ndị ọgọ agaghị owu ụjọ ka anyị ọnọdụ ya ọ bụ anyị ọgụ karịa onye ma si n'obi ọnọdụ ahụ ya ahụ dekata kama nke bọchị n'ọgụ I'm for you. Thank you very much.